Yadala, keep putting him in a maganka. I bring machine. All the ground on the mirrors. I don't got competent. Then them gaga shigre give miracle. Gacha, I love you. Come, this I'm gonna hospital. Get this cigarette for Coca-Cola. Hey, Nama. I see 29 Gaka, Gega Nagloto. When I made a good. Oh, what Macana hospital? I'm not sure you. I'm not going to give you glitch and come. Mark up off. Hey, you don't know about my bala. I'm not here. They told him, say, what on the moment, get that dish. It's going to be no comment. I'm a cocoa. Isu koso onoche no again no ga Apoloko na be hapo stashala Apoloko no hapo ta shapata fly luku bu be fapata Itu bi anga lepe he mo nam agbo ma ha ka leku odi mpori na ami Give me anwe go give me anwe resha Mo se ke me mia mo ihere mma ka me dre no wa resha lepe he shi na buru na apota je nduru ala Onya na ji no no koshi O shi na ji no go na nego O shi na ga wudu go na nego Ona ni ji O shi na line no go na nego Papa, kí ni me sure say she me? Aba ego ego dey poku. E ga bu so le me police. Mmadụ ka isi ga anọdụ n'okpu ndị polisi ahụ okpu ndị nze ka m ga-azụ unu ekpiri otu biko mechikwa ọnụ ụlọ nga ogbe isi ya ụmụazị ibego mee ha agba dị mkpa n'ogologo ihe gara aga bụrụ oji isi kụrụ ụmụnna ya 14 and half ọ ihe ibu n'isi isi ụwa head of state ọ ihe iwu chere I go waste akwa ụzọ hapụ ya dị edo na ga ihe ụzọ ọfụma attention ekwukwulu ka na m chefu ihe mmechata Papa, I'm not cut out for this thing, no. I'm not cut out. I'm able to speak for cut out vehicle. I'm able to see us nothing. I don't want to go to cut toy out. But get money, I'm not cut out. Make an answer beke. Make an answer beke. We don't go on the family, go on again and make beneficiary to eat. When you could not get me cost. Don't answer. Hey, Fungu, Yanga. Bye. Papa. Happy. Happy Gata. Papa, again. I'm not going to miss you. Papa, because we will not get them lesson. Give lesson. Let's go back tire. Let's go back to Bantaya. You got your lesson. Let's go make lesson. You got your lesson. Let's know your where. Chiripo. Obenuju. Lesson ke ga jo tege man ko bigo ni. Chiro gba ka abo so ebigre go do we na eji. Mala na ndị na ha na-eme lex wewo. Ụmụ ruru ụmụ azụ igbo ọbara ha ka na pump. Gigo gba gi buru nwa go dawara ha. Mkwasi iri brief onye ọla lega anya ni shote anya abagala beyond your ejima boss. I ga je lesson. Okwago ke ka toto ime. I ga toro mo tesiri mo gono. Owe ha agwa ga emu ihe ogologo odo. Igla drop otu negative drop go. So anya kam na elede. If car is not taken, o take drop go. He get shot drop. No no that he cannot drop. Let me some go police hospital na come. Papa, you hear police? Count me out. I'm not interested. Yeah. I go while I'm less mature. Me get to count you out. I got go upon family. O take say go I get so ta go forever. Upon this family. I'm na go now. I got my tag. I'm a cut upon a family. Upon so cut out. E ga hu ketro biati. Enwe be di ihe hunu. Okwago. Mama cut to the out.
Carrot. Unu minine. Lekwa mo, imakwa ndị uwe ojii emege aka kpara unu. Onye akpọkwala m aha, lekwa bụ m aja anọdụ ya. Kwuna na ihe m na-agwa gị. Aja anọdụ ya. Abụghị aja anọdụ ya. Na-emekwala ihe a tiga anyị na nsogbu. Aka m, ụkwụ m anọdụkwa ha ya. Ụtọ ọcha. Etiga anyị na-akegbu. Aka m, ụkwụ m anọghịkwa ya. Elokwe ga-eje etiga. Ledị onye ga-abịa ịzọpụta m. Ledị nwa n'ọjị ere, nwa mpịrịkọta ovara pọpọ. Nwa onye ga-abịa ịzọpụta. Nya m na ọgana nsogbu ugbu a, onye ga-abịa ịzọpụta m. Gị chịrị mkpirisi aka na m na-amadị ebe echetụta ime gị. Bịa ịzọpụta m. Anọjị ere. Ledịnego anya atụtara n'ime ọkwa onye ga-abịa ịzọpụta son of the sand ka m na I'm the legit son of the illegal son of this land. Amụmụ nga amụshi m ike ị gaghị abịa itigre m ụka the illegit son of the land ihe m gwọ ya bụrụ onye atụtara n'ime ụzọ imote gbakọrọkwa for your informant don't be panic. Ịnụkwa ihe m gwara gị atụla ụjọ ya wụ ụjọ atụla gị ọwụ ihe otu ihe ahụ papa bidochara ha abụọ don't be panic. Ihe wụ m ga-agwa gị ugbu a wụ jikere eme maka ije na anyị na-egwepụ ugbu a otu ka anyị si egwepụ ụbịam mbata anyị gwepụta ọganihu ego polisi enwere esi polisi pụ ha na-ada anata nwara anyị moto ọbụla kwụsịrị ma akwụkwọ gị ozi ma ozi dị ezi ha ga-achaji gị nata gị ego so ihe anyị gajewe ihe ahụ ije ọganihu melodam isn't it? Mama, ka m gwa gị enye na onwe gị nsogbu. Ị hụrụ anyị pụọ ugbo achọma anyị achọma ị onye ga-achọ di gị because ị hụrụ kpa m nụ owo onye ga-egide m ihe ofe Disemba m owo onye ga-anapụ fum efe ana achọ onye etu onye a ga-achọ ya achọ nna gị mụ na gị ele onye dị mma ọchụchọ mmadụ na ọgwụ onye ga-agwọ nga ole ị gafere ka agada ahụ ga-azọgbu obi biko ngwa pam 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 girigidi dim attention heart easy body left roundabout over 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 etekele over etekele over eti hani otu ihe niile ihe na hand lo ya over maka chukwu okwu anodo nke ka ọsọ m bidozie nye gị order ọsọ m nye gị instruction n'anya m agwago ọkwa ịhụrụ ọrụ anyị pụtara nga emebụkwala m arapụtakwala m achịpụtakwala m ụkwụ echi ọdụkwa m gba gị hụ mmadụ gị mee ka ha mata sa iwodo na-ewu polisi boy mee ka iwu ezigbo polisi ọ dị eme na gị na-atụ gị ụjọ eme ka iwu polisi boy. Papa, village a whole police in the Kabapoga police boy. Papa, you are degrading the officer of the law. Village officer cannot wear a police boy. Papa, I like him. Why you go? Hello, your officer. No. Nge. Ote ha. Nga. Ke officer. Ah, he officer nkate. Ano je de kaga. So, and officer pata with agis get kwega na line. They don't have to go do kaga na put the wish. Mam pa anwuru. Makatuku ge kwomuri ha na biege ni ya da ka ebe de ngwa da koyi. Wara na agbago. Ko ga kwedra wuje ni shi na ge gaziri ke. Mo bo de mo kwasa si office na office shin. Ụmụ latrino nga na anya gashi n'ime aja enwere obere Pakistan ga na arụ yote onye nwekwana ngwa aga ya tajira na ngwa anaga 50 naira ọwụ dị office ewo office of the law ka no kata law we office otere mega officer law word kwa law e lawless he go dem na akpakwa nkete nye mmawa the end of today ego anyị ga-ebu nga anyị ga-anatarị ego nga kwe hụrụ nga atachene m ụzọ asịgodo nna m nwụrụ anwụ kulite samta he ụzọ ma nne m ma nna m ya ga-akwụ ụgwọ agadi m ata he enwedị ihe ka anabịa ịnata ego kwa nga anyị baịgụle biznes bụ na anyị baịgụla Papa,
chegodi ka m jọga gị. Papa ya megide na ndị ozugbo ndị polisi pụta n'ahụ anyị na elehe gere. Ndị ozugbo ndị polisi bịa n'ahụ elehe m na-aga abụọ ga-eme. Ele otu esi ama ezigbo polisi anyị agaghị ya n'olu ka edeghị ya n'ọnụ. Ọ bụ uwe mere ha niile wuru otu ma ezigbo ya ma ndị na-awụda ezigbo ha gafete nga anyị kelee ha dịka polisi ibe anyị. Ọ ga-abịa ịgwa ha na iwuda ezigbo ha kwụrụ ha anaghị ime ha as right anyị bupụtara ha obi ha gafere anyị gafere onye na nke onye na nke ọwa aha nwụ na anyị nwoke Victor onye na nke onye ejile m ọwa aha mmanụ onye ejile m ihe abịa kparịkpa onwe gị onye ọ ga-abịa nga bi iji m parade onye ọwa ọṅụrụ ka anyị ha gafete nga anyị kelee ha ka polisi ibe anyị onye ọkwụrụ anyị kwụrụ ha gafere anyị gafere. Do your duty, I do my duty. You precaution yourself, I precaution myself. You know what I'm going to ọnụ na ihe awa ọrụ gọọmenti agada arụ ya asa arụ gbuo ọ bụ ga-erụ nga ịgba arụ gị na-arụkwa gị na-arị na-akpa gị maka ichebechasị gọọmenti kwụọ gị ụgwọ gị gbuo onwe gị nkwu ihe m na-agwa gị precaution ọbịawala over ọbịawala over hey stop there. If you approach simply. Abuja, over. Ami Barak, over. Abuja. Hey, stop there. Move on. Bịa nwoke m kedu onye ibu onye ka ibu onye enwe ewu ịkwọ n'azụ ebe ka ikwu ya aga ele ihe mere iji kwuru ya na-agaje ebe ikwu ya aga zaa m ihe ugbu a maka na ihe ọ bụla ikwuru ngwa ugbu a ga-eji ya ekpe gị ikpe n'ụlọ ikpe anyị. Ọfisa, ihe a wee nwunye m zụrụ kamgbe 3 years na-ada atụ ime. Hey! British amala German kamgbe 3 years agbara ya ọ da atụ ime gị kruzie n'elu ka ị gatụ ya ime ọkwa nne gị kruzie ka ị gatụ ya ime Mbakwa ihe awo offenses punishing unto law ọkwa ịhụna na ọ sabarala onwe ya ọnụ ya ọkwa ịhụna na ọ kpọwụla gị onye oshi na onye rape gị hapụga mmanụ gawa igba ewu nwoke m ya under arrest. You are under arrest for kidnapping goat. Ọ bụ ihe ọwụ you are under arrest and ihe ọbụla ikwuru ngo a ga-eji ekpe gị ikpe n'ụlọ ikpe anyị kpọga agaje Abuja gị ga-ebe ahụ ka gasịrị ọnụ gị. mba emenio na ịkpọrọ nga ebe ahụ enwede onye nwere ga-abịa okwu m biko ife anyị ga-eme ka anyị mezie ya ebe a hapụ nwatakịrị mmanụ ifere ewu a ọ wee ezi oyi m gwara m na nga na nke dị ọzọ na o nwere ezigbote mkpi ga-agba ewu a ka ọ mụọ nwa baala m uru ebe ahụ ka m na-eje. Another double offenses punishing unto law. Ị chọrọ ikpọ ewu ka ị ga-akpọkọ ewu ka ha abụọ rikọrọ ya bọnkịrị ọkwa nne a na-ekwu na bọnkịrị ndị mmadụ na-eri eri na Chineke na-achọzi iji ọkụ emebi ụwa gị gaga ha ite ịga ụmụ anụmanụ ka ịda mụọ ha abụọ ka mmụọ riwekwuo bọnkịrị ka ha pịawa ihe kwa nne ofen ga adịla dọbụlụ otu ihe ahụ ka ọ dịla dọbụl nwoke m anyị ga-akpọ gị aga kọt ịgaje kọt ịmadụ ndị iwu ịmadụkwa ndị iwu ịba agala ịgaje Abuja mba ọfisa aka na-akpọ ka ife anyị ga-eme ka anyị mezi n'ihe ebe a biko unu na ka ife anyị ga-eme na nwatakịrị chọrọ iwu virgin ọ bụ enweta virgin n'ụwa na ụdị ihe ọjọọ mee ọ bụ enwe virgin n'ụwa nọ most you people rewe ụzọ niile oge kwasa ya ghere fufu hapụ nwatakịrị obe akwa ndụ hapụ obe akwa ndụ ịkpọ ya gị kpọgoro onye ga-agba ya ya na-etinye gị mkpu ọ chọrọ iwu virgin ọ chọrọ ịdị ndụ fee Chineke n'ime mmụọ na n'eziokwu ka ịkpọrọ ya sa agaghị ya mee eba home ịbanyegala ịgaje kọt bido ugbo asara wa ọnụ gị tupu m akpọ Abuja. Ọfisa aka na-akpọ ọfisa biko aka na-akpọ ka ife m ga-eme ọfisa ka ife m ga-eme gba m biko ụnụ akpọrọ na m aga nwoke dada just no gba ya eziokwu ọ sị we shall know the truth shall set us free. Otu a ọ ga-eme ka anyị pụọla oru gba ya eziokwu elebi ikpe ewu agaji akpọ m ya aga n'oke onwe ike bara m uru mụtara m nwa ngenukwana m ego ntụfuru nji wee ga ewu a nwunye gị na-amụ ego na-amụ ị chọrọ ịza nna mmadụ onwe ike mụtara gị nwa ịhụ na onwe ike mụtara gị nwa ka onwe ike mụtara gị nwa
ka o nwee ike mụtara ya nwa. ịbagala gị gbaa mmanụ gị gbaa ewu Ee. gị rie nwaanyị gị rie ewu Ihe bọnkụ ihe eke nwaanyị eke anụmanụ. Ewu. ị nyere na-akpa taa wụ taa ịbagala into police net ka ị nọ n'ime ya ndị ị hụrụ ebe anyị sikwa ụdịkwa ụlọ nga Abuja. Hey! federalụ ọ ga-esi febata anyị n'obodo Ọfịsa biko dị ka ife anyị ga-eme ka anyị mezie n'okwu a ka ife anyị ga-eme ka anyị mezie n'ihe ebe a biko ọ dị ka enwere obere ego nji na akpa ebe ka m eji m 500 ihe wa another offensive Offense. ihe That shall not bribe. chere gị letakwana asịmsa ka isi osi dị n'aka m ka m nwee ike eme ihe a ya wụrụ 500 Ọfịsa biko 500 naira dị mkpa ma ha ka m nọ biko nụ ka ị ga-esi osi dị 500 n'ime aka m chere iwe wụna gị ọ dị ka onwere ọzọ n'okwu na akpa Ma anyị ga-eme comport. ha Ka m mee the searching. longin action ọfịsa oribe na ahụ na gị kwuo ka m nwere mbibi n'ote maka chukwu nwere ara ihe mbibi ego na-ekwu don't talk allow my son my Weta. akpụrụ m nke a na Come weta. come ọtụtụ ngwa shiri mkpisi nga afọ Oya. mpe ewu Move it. ọ dịkwa mma kọba mkpụsị nke afọ ọ dịkwa mma hey bịa gị na-agakwa be careful ha na-eme ihe a ha mego gị ji nwayọ shift ọ bụrụ gị nọ nga ahụ na-ele ha nwere ike eme gị ụgba ha ya baa gị ahụ gị ga-agakwa Move it. ọ dịkwa mma nye m ego ma ọ dịkwa mma ndị ọtọ ọrị mpe ewu ọ dịkwa mma ike ada nne gị dịkwa mma ahụ itiri oji ị na-ejikwa ka ekwensu amadi ọha mapụrụ nye meka stop hares onye mere ndị mbụ mere maka hares mekwa ego hares Papa le pego. Oh, just go live and le pego with me. gwa gwara nga agwa ọrụ polisi wote ka ọ na-arị gbaa ụlọ ego nọ ha n'akpa mgbe ka ịpụta n'ụzọ ị na-agata ma gaa nata ha gị chee ka akwụkwọ 100 times obodo onye akwụkwọ ya dị correct gị sarịa ya isisa ha your book record adịghị correct ị ga-anatarịrị ego tupu gị na-ahapụ onye ahụ gị nwere otu m si gwa gị n'ọrụ a ego nọ ya ego nọ n'ọrụ na ụlọ si m ọwachi lele n'elu before the end of this year poverty esi nga anyị nọ gbafucha ụbịamala si the first thing m ga-ebu ụzọ azụgodo ụgbọawụ m ga-azụrụ ntụ oyi totu moto ọrụ m ụmụ bọks wejin ndị a na-ebu ibu na-enwe highlander jeep n'azụ ya m zụrụ ya ma ọkwanụ m zụọ ship ma ọ bụ ụzọ ọbụla m zụba n'ọzọ m ga ndị apams kwụọ ha ụgwọ ma esi m ga-anwụ nkwụ ụgwọ ke m tụkwa na ụmụazị ndị gị na ha kwadokwe ha maka isi ike gị onye ọbụla akwadocha ọnwụ onye ọbụla awụsara bụkọsọ ọnwụ ụgwọ onye ọbụla ji eji gị na-arụkwa ọrụ ebe gị na-echetakwa that someday sometime ị ga-anwụ na-eyi ihe eyi ị ga-eyi agba ihe niile mana ọnwa adịghị ejiri ya agba ọkụ na otu ihe m na-ekwu poverty is gone on our lineage I go povertyless Papa le kwuru okwu dị ha anyị ga-akpọrọ ambulance ele m. Agwa m gị sa nwụ mara m ugbu. Papa apụgodi akọzi ile kwuru eziokwu. isi ya gwa ngagwa ahụ m orthopedic hands ihe m gwụ orthopedic hands ya ihe ụlọ m chetara n'isi m mbupụta ya ote ya dị ka m ga-ehere agbara n'ọnụ nwere nnamachi eho ya ote ka nnala ya mụrụ anyị nwaja onye mefe ncham anyị nwụrụ ya nwụpụ ịkpa nwa ọdụ ya ga ebe ahụ ga-aza akwere mana biko egwekwala iwe ele ebe i siri nweta quotation m ikwu otoro ozugbo ị tapụrụ ihe ya tam n'anya ya dị m so embarrass n'anya ele ebe i siri nweta ihe ego Papa akụbasị ụgwọ skele akwala m ahụhụ lefu ọ ga-egilicha achịbịa ya immediately drop your ote ya dị very very auto hand machi very auto hand ọ tụrụ m n'anya mana ọ tụkpọdụ m anya I was so brief ya na ozugbo i kwuru ote m ghọchara ya mana biko ọfọ nta gị mebicha ihe niile ahụ anwakwala ya nwa isi ọdọ biko ihe mere taa anwakwala ya nwa isi ọdọ nnukwu ihe m kwuru Papa isi m anwakwala gị na-esi ọdọ kwana elihe dibịa nga na-akpọ m papa kpasị nga on the line of beauty nga ụlọ anyị nọ n'ọrụ ihe ọbụla gbasara papa it is over ihe m wụ ọfisa ịwụ ọfisa m nwa wụ ọfisa alaro na ya dị anyị paparawa mamarawa mana line of beauty onye ọbụla wogene
officers. Iwa woman wawu. You understand? So biko ya atapokwala ga atapo na esi odo nwakwala anwa. Bam. Di mega. Lekwe akwa maka ebo nka. Kwemiri ihe mbo. Ebo nka. Mburi ote demi ote ka m ho nyike. Mbie gie n'isi ya da koyi. Akwe na hotetim nekwe. Adukwa ma arasha agba ball. Ball ma adukwa arasha aga goal. Jikwa ese. Papa, kuna emregi. You can maybe have to put my wagoka. I think on the line of beauty. Munaga, Papa, on the line of duty. On the line of duty. Oh, what's him? Titi Kosria. Titi Kosria come Titi Kosria Hancha with Titin toss. Are we eating toss? Isn't it? It ain't our tree. When I not gonna line duty. Go. Position. Officer in charge. We. Good. Mwa won DPO. Good and go kwana RIP. So good ronga. Olili jansa. Elibeno wane men karentam. Chukwu na mmadụ na-abụrụ ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta mkpokpomkpomkpomkpo ma bụrụ otu n'ime mmụọ n'ọrụ ebube ọrụ ịhụnanya ya bụ ihe omimi kinkiki ma ihe n'onwe ya ịhụnanya ga-ebukakwa m kakam Nakukwara taa. Mpa ha lọtabere. Nwa bụ onye m hụrụ kamgbe kwụsị naanị m nọ nga. Ị ga-aga chọọ di gị ya na nwa gị. Chọọ onye? Ọsụ? Chọọ ya zụta atọ ọwụnụ. Ịnọ nga anụkụtụ mgbe m so onye gwepụkwala okwu. Nkata ọjọọ ya na nwa nwoke gbara na onye gwepụkwala okwu ihe mere ha n'aka m anọ ya. Ọmụ ihe mere ha ka gbasara ha. Lekwe m biko. Mama, ihe a ha mege ugbu a na-elaikiri ya. Gbochie ekwe. Lakịrị na m ya. Ọ sị ya elewe ya eburu ọga m n'ihu lo. Ya pụwakwa na apụ ya ladoro m obiam pụọ si ya lakịrị m ya. Nsogbu adịghị. Biko, gaa chọọ di gị ya na nwa gị kpọlata ha. Onye tụpụrụ m ụka kụkọlie gafukwe gbakọrọkwa ka arịrị anụ ọjọọ eri anaghị agwala gị ama m megakwara skuul mi na-erukwe n'ime klaasị ekwekwala ihe mere mme gị ọrụtụkwa mgbe ịmụsa nwa n'ụlọ mara akwa ngara doro m ote Wande kwuru ukwe ma blessings ya agụghị egwu lekwe m ọwụ m onions ayo achịga m na chọọchị ota m ana na azụ oche n'olu m taa bụrụ ọnụ m ya n'ihu n'anya ya n'ihe omimi Hey, stop there. Check it in. Sing out because we don't want to stop. Banyoya. Sheba bitu. Stay there. Come me. Stay on a boot. Stay on a boot. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you.